Ọ bụ mmọnwụ na-amaghị oke ana ka mmiri na-ama. Ojuje mmọnwụ adịrọ ka ọnụ na mmọnwụ. Ọzụwa agwaghị ikwu agwaghị ibe n'azụ nke afịa jụrụ ajụ. Ajụjụ nchọ ka m jụọ gị dịka onye Igbo: kedu ihe kpatara na ọtụtụ ngwuru kpara ajọ ike, gwọrọ ajọ ọgwụ, ọtụtụ ngwuru dara mbụba, kedu ihe kpatara na ụmụ ha anaghị eme ihe nna ha mere? Maka na ọ bụrụ na achọọ dike afụghị dike na ngwuru, ngwuru ahụ abụọ ọchịchị. Ọnya ka m gwara gị na a na-anọbụ onye ụjọ atụ be dike aka. A na-agwọ na-ekechiri gị, a na-agwọ na-ekechiri gị, ị na-agwọ na-ebute na be nna gị, mana igbukweghị ụzọ jụọ nna nna gị kedu ka ha si wee bie ndụ. Ị ma na o nwere ọtụtụ ngwuru ihe eji wee hiwe ngwuru ahụ, under the oath and the foundation eji wee hiwe ngwuru ahụ bụ na onwe ha nwa ha ji agwọ ajọ ọgwụ bubata, maọbụ talkless of agwọcha abịa nie n'ala. Chekenu ngwuru dị iche iche kpara ajọ ike, gwọrọ ajọ ọgwụ, onweghị nwa ha, onweghị lineage ha na-eso agbụrụ nna ha ahụ. Kedu ihe kpatara ya? Ọ bụrụ na nsị gị iwepụnata aka n'ajọ ọgwụ, ọtụtụ aga n'iru jere eme gịnị? Je na-eme nke nsata. Nwanne, ka m gwa gị eziokwu, ịma mma n'elu ụwa, o nwere ọtụtụ ngwuru ị ga-abịa ịbata tata, ngwuru ahụ nọ n'isi as a result of ọgwụ agwọrọ kechie. Ọgwụ ọbụla agwọkọtarụ maọbụ a na-elekwa elekwa, o nwere oge o ji eru, ọ bụrụ gịnị? Ọ bụrụ oke arụsị. Mana ọ bụrụ na achọọ nwoke na-elekwa ya bụ ọgwụ maọbụ nwaanyị na-elekwa ya bụ ọgwụ, afụrụ ya, ọ ga-eme gịnị? O nyebe nsogbu na ngwuru. Ọnya ka ọ ga-abụ, ọ bụrụ na ya bụ ihe ebido, ụmụ nna na ngwuru ha a na-ata afụ. Nwanne m, ka m gwa gị, ọ bụrụ na ije kote arụsị bụ isiokwu, ọ bụrụ na ije gwụọ ọgwụ bụ isiokwu, mana ọ na mbuna ya ka ị ga-anụ ụda ya. Ọ karụ mma ka ịtụ n'oge mee gịnị? Mere ka gị na chi gị si wee kwute, ka o nwee ike ịgazi. Ntị adịkwọ, ntị adịkwọ ka o be n'onu. Asị m, ọ mara asụ sụọ n'ikwe, ịma ọkwa na-asụ sụọ n'ọkpa gị. Igbo bụ Igbo, asụ onye a gwara kwe, afọ ọzọ a ga-agwakwa ya. Aka mbụ, nwanne gị bụ Maazị UC. Biko tụsara m ihe ozi a. Ka emesịa.